Ihe ọbụla m na-achọ ịgwa gị ebe a, ife ọbụla m na-achọ ịgwa gị ebe a bụ you can go and verify it by yourself. You don't have to believe me. Just do your own investigation before you believe me. Now, issue of this na mmadụ enwere power to buy you without seeing you ka m chọrọ ịkọwara gị something. Akwụfere any disease, any onye ọbụla ị na-aya na buy today. Onye Asia na-aya ya, Caucasian na-aya ya, Australians na-aya the same ọya, Americans na-aya the same ọya. Do you understand me? Obodo Elizafa na-aya the same ọya. Ndị Israel na-aya the same ọya. The reason m ji ahụpụta ebe a na m akọwara gị some certain things bụ ka ị nwee ike pull out from belief system. Bido focus na ife ọ ga-abụ ajụọgụ maka ịkọwa nwa onye ife dị verifiable. There is a lot of superstition n'ime belief system, spirituality. That is why ọ ya abịa iluo na be anyị today. Dibịa niile na-agba afa bụ ofu ọya na-aya ndị Igbo. Aya eje na mmiri chụrụ gị aja before ife agabala gị ọfụma. The same ọya, the same format, the same ọrụ ka a na-alụ onye ọbụla bụ onye Igbo. Ekpucholigo unu achụọlụ gị aja asịsị gị nke aka na owere sefa aka na mana ihe a niile bụ just fallacy. Enwere evidence dị anywhere. Now, akwa ichetele that no because of spirituality ka nwanne anyị nwoke si wee pụta wee gwa nwaanyị na-aya vitiligo every human being nọ n'ụwa nwere ike ya wee si anọ ife emere eme. Ichetele that one, ichetele ya. The same spirituality mee nwanne anyị nwoke o wee sị mụ na gị na-abụ you don't know the mystery behind the key. The immediate you know na-emetụ the key aka the key wee gbapee wee na-asị that na ọmala onye ndụ ya tara nchara ebe a and ife ọ na-ekwu ihe a ka gị nwaliri daziri kremlu ya own breakthrough. Nwanne m na-ege m ntị, o nwere anybody born of a woman nọ anywhere in this world possessed any spiritual power ga-akpa anyị gị without seeing you. Ihe ga na-eze n'ụwa bụ ife ọbụla a na-eri n'ọnụ. Nee ndụ gị anya, look after your health. Nobody, I repeat, nobody have the power to buy you. Ihe m ji agwa gị ife a bụ what I'm sure of. Onye ọbụla ịfụrụ nwụrụ anwụ, akarịa autopsy about that person ma forensic test, a ga-find out ife gburu onye afọ. Before that na all this is spiritual kpagheni juru anyị Igbo today bụ no out of gịnị ignorance kpatara a lot of us ji were believe na o nwere mmụọ na-akpa anyị mmadụ ma onye nwa nọ na village gị kechiele gị ife nwanụ wee mee gị affect mee gị ịda aga n'ilu. Ife niile anụnwa wụ super story. I'm telling you, ngwacha gị bịa sịkwa m don't allow them to remember me. O nwere onye na-eremember gị anywhere. Mgbe ọbụla ịkọ nka fear, ihe spirituality anụnwa na spiritual belief wee apụọ gị n'anya ibido fuwe ụzọ ka mmadụ. Onye ọbụla ị na-aya today nwa ndị ọcha na-aya stroke, ndị ọcha na-aya ọ bụ that nọọ mmadụ na-eme gị stroke na be anyị. Stroke ndị ọcha na-aya onye na-emefanya, ndị isi onye na-emefa nke ha, all the Arabs onye na-emefa their own. Legosa onye ọcha na-aya, onye Caucasian, onye Asia, onye Arab na-aya ya nwanne m o. Onwere onye nwere power imeghe Legosa. Out of ignorance ka anyị ji adabakenye na one kind disease to the other. Look after your health. Ị na-enwe sugar ihe kupukwara aga alụ ị na-ana o ma ọ bụ na ijilo the money. Ifuru Okwuluọra ị na-afụ today, ọ bụ na Okwuluọra abụrụ a public figure. Okwuluọra ka ị nọ n'ọgbọ Ọkabefa na-eti mkpu na ndị ọgbọ Ọkabe nna ya egbuo ya mana ọ because of na ọ dị public figure and ọ dịghị expose o wee were ego wee na-asolve problem nke ya. Ngwacha gị ịchọ ige m ntị, ịchọrọ ọkwa jebe ndị na-agwa gị na mmụọ nwanne na-eje obodo oyibo jee bute ego without evidence. Ife a adịrọ verifiable nwanne m o. Ana m agwakwa gị nke bụ eziokwu. Ihe ala awọ ha ka wee ya brain na-anwụ aka. No problem. I'm only here to deliver a message. Emesịa.